Video man agale the indigenous people of Ngor-Okpala and the Mbishi and na nwanne anyị nwoke bụkwa Ebuka na ministry ya. O nwere ife nchọrọ ịgbaga ebe a ekwentị na ịbụrụ onye Mbishi bụrụ onye Ngor-Okpala nchekwa ntị gị ọfụma ịma na afụgo m ka unu some of ndị afọ na-eme ife religion ji wee were emotion wee na-eso isi okwu mana ọ na-adịba mma ka e were efifie chụbanya bụ ewu ojii tupu chi ejie. Some people pụta na say no government property na the land belongs to government. That land belongs to government. No government nyere nwanne anyị nwoke bụ Ebuka. Do you understand me? Gee m ntị, o nwere ife nchọ ịgwa gị ife a ebe a. Ndị Igbo so ya awakpochi omimi wee lie unu na-emecha na mgbịrịmgba ya ga-esi enu. N'ihe ife a na-agba gị a na-ekpuchiri afọ ime aka. Time will tell. Like I always say, time will reveal everything. Ọ bụrụ ife niile ka a na-aghọta n'aghụghọ. Ifuru onye ị na-afụ na video ma, the governor of Imo State bụ Hope Uzodimma, achọrọ m ịgwa gị na ọma mbụkwa governor forever. Ifuru okwu ahụ na-afịkọkọ, ifuru ihe ahụ na-afịkọkọ, gbakwanụ mbọ unu ka pịara ya bụ okwu ọnụ. Ije a na-esikakwa. Gbakwanụ mbọ fụdatị na akapịara ya bụ okwu ọnụ maka na ndị Igbo so ọ ya abanyụcha nsị akapịabeghị ọnụ ọ bụrụ otoro. Ya nji agwụ na ife ahụ maka ọdịnihu. You cannot neglect people and just maneuver them and do what pleases you. Do you understand me? But because what turns around goes around. Do you understand? And what goes up must surely come down. Do you understand what I'm saying? Mara na no matter ihe chekwa gị mee n'ụwa na gọọmenti supersede ife ọbụla ị na-ekpele. Somebody nwere ike ịpụta echi niile banye n'ọchịchị nye unu quick notice na that place unu na-akwado ya occupy ma ọ bụ na unu emere the necessary thing. Gaa around with the indigenous and the inhabitant of that Ngor-Okpala. Ndị amaara na ebe akwa na inheritance fa. O nwere ife nchọrọ ịgba gị na-ege m ntị ebe ahụ. Gị nwa na-aka akụkọ na that land belongs to government. Ngor-Okpala emebega exist before anything called government. The indigenous of that place for that land emebega exist before anything called government. That land belongs to that community and all their inheritance. And the only ọbụla na-achọ ibi occupy that land need to make the necessary thing. For me self, onwere unu na-enye ndị ụka land. Because inyecha ndị ụka na gị with the thousands of acres of land unu na-enye these people. Na gị nwa bụ onye Igbo mechazi depend ya na ndị ugwu Awụsa ka akọpụtara gị nne ị ga-eli. Check ihe ndị nna anyị especially ndị Reverend Fathers, the kind of massive land ha occupy gasịrị. Because after m ebe a na-eli duru manuscript aba na-agba gị ife the project ya na-ekwu maka Zion ife anyị alụgasị ife nwa ga-alụ ọga ife a niile bụ format o. You understand me? Because I get challenged that man on na-agụ that manuscript. I now remember ogonye de kamuneje adoration ministry Enugu, Nigeria. Do you understand me? Oge a na-akwado move na new site emene. Yotago Karen nya arụmana akede kalenda eji dazi ebe design ka the auditorium ga-adị. The thousands of calendar that day. I don't want to go deep. Man, after set and done, if any na afọ ekwu garden and that auditorium, if I ga-alụ, how far will that project? That land they are keta name and on very occupy. If ebe no keta ka believe na if any na afọ na agwa gị na ga-arị na Ngor-Okpala. From which year to which year? Ka m na-ajụ gị, unu na-achị were ana the community hand you over to an individual. Enwere onye na-anọkọta gbaa ya ajụjụ na ya anya ka activities of flow income na-abata na-apụ. Kedu the benefit onye na-ekwu okwu ebe a? Ị bụrụ onye Ngor-Okpala mepekwa anya gị, bụrụ onye Mbishi mepe anya gị ka pịakwa n'okwu ọnụ. Ọ bụ na the benefit unu ga na-enweta na anyị na-enye that onye na-ekwu okwu ya na eluru unu withdraw ọnụ use ọnụ that land for farming. Now, these thousands of acres of land unu na-enye onye ụka ka nnọrọ ihe a na-ajụ, how many land for na village unu na town unu niile? How many land for?
ka unu lesizie dachi ya unu lee ndị agha ele unu dependie na ndị Northern Nigeria mbọzi ha ebulatara ọrụ gị ji ma ọ bụ akwụkwọ nri ma ọ tomato ma ọ potato unu ayele nri echi na ịpụta na ị na-akọmpere dat na pentagal bụ 10,000 ma 1 tubers of ya ma ọ bụ 20,000 mana ijidela na Chineke nyere gị inherited from your forefathers hand ya over ebe anya na-akọrọ gị akọ die by fire Holy Ghost fire onye kele gị agbụ na village enwere steady electricity tinye ndị ọdụ n'aka idevelopụ obodo bụ gọọmenti. Ihe m chọrọ ka m chetara gị ebe a bụ n'Igbo si na agbanụ guji eji emechaa igekpụrụ ala bupụta ha ncha niile. Igbo si na ọjụ ngwa na-ajụta ife ụta okwe ngwa na-ekweta ife ụta. Do you understand me? Ka apịakwa n'okwu ọnụ, that is my own. Ị nwekwara ike ịpụta na-akọ na jealousy na-akọ ka o si dele gị because na olululu ọ bụrụ na side gị. Ndị Igbo si na onye ọbụla anaghị ewu na nke na-asịsị weta mbazuchi. Ihe a bụkwa inheritance ndị mmadụ mana ama na onwe bugo ndị nọ na now before ụmụfunu na-afụ today. Ihe a na-abụ ihe unu kara iji nwayọ setụrụ for me self I suppose ị na-akọ akụkọ a na-akọ today. Suppose olu na-akọ akụkọ a na-akọ today. Itinye bulldozer na-ekiri ya inheritance of Ngor-Okpala. Isi na fa ga-agba nkịtị then if megharịa arụ unu na-apụta na-asị na a na-ejere ọsọ mmadụ ma ọ nọ enemy of progress. No. Kedu ikwe n'ife mere kịta ọ nọkọta na-ajụ onwe m kedu ife a eji wee jizi ndị amị wee secure that place ebezi ka da Jizọs ma ọ fụchara fa ncha nọ. Setụrụkwa n'okwu ọfụma ịbụrụ onye Ngor-Okpala na-ele m anya stand up o stand up. Ebe akwa na-anwapụta itinye na kọmpere unu na-enwezi a na ebe unu na-aka ọrụ. You understand me? A na-ekwukwu na a na-adọrọ na South East nke dị adị ndị chọọchị a na-akwa ya unu enyezina ndị ụka na ụkwa ka ọla m n'ọnụ ka emesịa.